Ọhaneze ndị Igbo ekene m unu na n'okwu a ji ebe n'ụbọchị nke taata bụgodu n'okwu dị oke mkpa. A na-asị na onye na-amara ebe mmiri si ebido mabịa anaghị na-anwa mmanwụ ebe ọ ya nọ wee kwụsị ya. O nwere ihe mere mgbe ndị nna nna anyị ha batara obodo Igbo. Attention unu, everybody na-ege ntị bụ at least probably ịnụgo maka Igbo Land. Ihe a bụ community nọ n'obodo Igbo ebe a sị na ndị Igbo anyị nabata, ọ bụghị na asị na ihe mere eme. Ya ndị Igbo anyị bata megide wee fụ na hapụkwa ndị a na ha ya ọtọpụ ha ogodo gbara ọtọ. Ha wee gbakọ aka ọnụ wee sịkata m ihe dị bụ otu eme. Na ha ama m nọkọta kpọọ isi a na nye onye ọcha si mbịara wee bịa. Ha wee gbakọ aka ọnụ wee sị na kata m ihe dị bụ otu eme. Esere na ha nachi ya azụ, ha nwụọ na mmiri a. Ndị Igbo anyị ndị nna nna anyị ha wee gbakọọ izu wee sị mba ka ha wee mkpọ n'ime mmiri. Ha wee chịkọ aka ha ọnụ iwu ime mmiri. Vidiyo ahụ na afọ n'akụkụ bụ that place a na-akpọ Igbo Land n'obodo Igbo. Ndị be anyị ji ide wee mee vidiyo a wee post ya na efere mba ụwa. Ha wee na-akọwasị Igbo ndị ọcha nwe that place ji aka ha confirm ọ na ebe a bụ Igbo Land dị n'obodo Igbo. Ọ bụ ụfọdụ oge ka a nọkọta like this, mmadụ eche echiche wee makwasị na indeed na ndị nna nna ha tara afọ wee makwa na ụdị ihe a ya apụta. Wee mekwa ohere wee fụkwa na anyị akọ akụkọ ahụ kọọ ya in generations to come. Generations to come anyị na-akọ n'ebe akụkọ. Ebe a bụ ebe ya bụ ndị slave si Afrịka, Nigeria, especially Nigeria na Igbo anyị gbagote gbam. Ebe a ka anyị alala ndị ya first. Onye ma ọnwa n'ọnụ ha nọ n'ime mmiri. Onye ma mmadụ one nwe ụlọ. Nwere ka ebido ije ahụ adị mmadụ ka m weli adịgoro mmadụ 100 bido nya bụ ije. Nwere ka ọ bụrụ mmadụ 30 yi elu ebe ahụ. Ọ bụrụ maka afụfụ ndị nne na nna anyị ha taa. Ọ bụrụ maka afụfụ mmadụ taa ka e wee maa na ala Igbo na-eme exist taata. Ndị ọcha mechaa were aka ha dee that kind of history ihe menụ ama na dadị na anya bụ ihe juru ha ahụ. Onye mara ụdị ọgụ anụrụ mbọsị ahụ ma n'abalị ma n'ụtụtụ ma n'efi. Onye ma ụdị ihe ike mere mbọsị ahụ. Onye ma mmadụ one si na kata ma ha ya anọ n'obodo mmadụ ya zụwalụ ndị ọcha ụmụ ha ebe mee ihe kata ma ya ka ha nwụọ n'ime mmiri a. Ya bụ ihe bụ ezigbote ihe mwute. Ị na-enene vidiyo anụnwa biko, ị na-enene vidiyo ana m ayọ gị biko dodo ndoloko biko mewe imagine na ọ bụrụ na ị nọrọ witness that kind of thing ka obi ya adịghị. Mewe imagine na asị kedu ụdị ihe melụ n'ebe nke a mmadụ one bụ ihe nwụrụnụ melụ ndị ọcha ji wee mee acknowledge na ebe a wụ indeed Igbo Land. Na ebe a bụkwa na ebe ndị be ha takịtalụ kọnkịrị maka na ọ bụrụ sọsọ ndị Igbo a bụ ihe nwụ na mmiri ahụ. Most of their slave masters bụ ihe nwụkwanụ. Maka inene fim Woman King, ihe afụ mgbe nke onye ọcha mgbe ngosi fim ihe afụ mgbe nke onye ọcha chọrọ isi Portugal kpọrọ ndị mmadụ na obodo Igbo ka nwanne ya nwoke si ebitiri ya maka na ọ dị wicked. Nwanne ya nwoke wee sị mba na nsoro gị jewe obodo ndị Igbo a na ihe ya eme ka ntọpụ ndị black ka ha nabara onwe ha. Ozugbo ọ tọpụrụ ndị black nyanwa ndị black apịa kọna, mana onye nke ọzọ dị wuzi wicked agbagidere ya mmiri gbagbuo ya n'ime mmiri ahụ. Wee bụrụ ka ha si ebu ndị be anyị na-ajakwana ndị nna nna anyị ike n'ihe ha mee. Wee makwa na a place like that ka ya dịkwa exist wee lue in many generations to come, maka na ihe alụnwa bụ ihe ịrịba ama ya na-akpụ ya. Ọ ihe ịrịba ama ọ ya bụ anọkọtakwa echi echiche wee sị na
ụdị ihe a mekwara mgbe dị otu a na-akụzili ụmụazị na akwụkwọ ejekwa akụzili ha sị ha na mgbe dị otu a adị m surprised na enwetabeghị a very good figure mmadụ one nwụ na datin enwe ike ọ bụrụ na ndị ọcha nwụkara ịma na ndị a dị aghụghọ enwe ike ọ bụrụ na the whole slave masters jele ha adị 50 bia sọsọ mmadụ 10 n'ala ije ahụ wee kọọ nya bụ akụkọ ọ dịrọkwa n'izi ndị mmadụ ichikọ aka ọnụ wee sị kata m ihe ike eme odogwu ka ihe ike mee iji m ohere wee na-etu ndị nna nna anyị ha wee na-asị n'ụdike ka ha bụ ha gbalụ mbọ isi na necha vidiyo biko tile anyị aka na share button, subscribe or like ya this page and also follow this page ka enwekwana ike na-ewetara unu news dịkwanụ iche na chanel a ekwuchakwa ka ọha ya na ụbọchị nke tata ka enwenụ mgbe ọzọ.